All right. Ndị be anyị ndewo ihe ọma mere unu taa. Ọ na-abụ ụzọ amaghị akpọ ogene na-eje ele egbe anya n'ọdụ. Unu n'anya ọ na-afụ ka esi wee gbuo onye isi mma fụkwazie ka onye isi zi eze ya. Ndị Igbo be anyị o mere anụ na-abụ iru ọjọọ ụmụ ya a ga-eme gị n'one iwe maa n'one ṅaa ntị. Ọ bụrụ mụ ya gwezi gị ma ọ kọwara gị ka o si adị. Unu na-anyụ na afọ ikpe na-ekpe banyere onye ga-achị, onye winuru, onye ji ọkwa, onye kwesịrị ịnọ n'isi, onye kwesịrị ịgba ọkwa. Anyị dọrọ n'aka anyị na ndị mba anyị. Ọ bụrụ na ị na-anya n'obodo anyị nọ n'ime ya, ofu okwu chọrọ ka m gwa ndị Igbo, ofu okwu ka m nwere ikwu. O mere onye bịara na mgbe m na-aga ọfọ na Chineke ya mee ka ọ dabara nwanne anyị. Ṅaa ntị. Ọ bụrụ na nwanne gị na-aga n'ụzọ efu na ọganiru ka ọ bụ ma ọ bịakwa, maka na onye ji arụrụ bụ ori egwurucha ji a ji gị ru ịbụa ị ga-egwu ya. Ọ bụrụ na ịfụ na nwanne gị na-aga n'ụzọ ọganiru, jee kwado ya ka ọ gaa n'iru. Aga m esonye na ndị na-abụ nwanne ha na-aga n'iru iwe a na-ewefa. Ofu onye esi m mekwuru ebe a nwaanyị m ji ekwu maka fa m kwube maka nnwere onwe nke anyị na-azọbu nsị ya na mma na-ekwufa ncha na ọ bụ na izi agarọ na wọzụ gaa no izi wọzụ bụ ya bụ isi oyibo na oyibo ọ bụla ewepụrụ izi wepụ wọzụ onye enwe minin. So izi gaa anyị akụba aka, ọ bụ na wọzụ galụ anyị akụsi aka ike. Ịma ibe m ji ekwu okwu a, ihe eji ekwu okwu a bụ na nwanne anyị nwoke jere eje n'ụlọ ikpe, ndị mmadụ biri ebido azọ judishiarị ọgwụ na afụgo ka o si ede na ndị Igbo be anyị o nwere ihe unu na-ero, o nwere ihe unu na-ero. Efuru na ofu onye amụma Chukwu zitere anyị, o nwere otu onye amụma Chukwu zitere anyị mmafụ bụ onye amụma dịka nwoke ahụ n'ụwa. Onwe bụ onye amụma, onwe bụ onye eziokwu, onwe bụ onye okwu ya kwụ ọtọ, onwe bụ onye dịka Maazị Nnamdi Kalụ n'ala Igbo be anyị. I have never seen ma mmụọ mmadụ afụbeghị onye amụma. O nwere amụma na ozi ọma ị ga-ezi n'ụwa ga dị ka ozi ọma nnụ n'aka Nnamdi Kalụ. Take it or you leave it. Abịa m okwu a ka m wee sị gị ka ije lụwa ọgụ, abụrụkwa m okwu a ka nsị gị ji akpaba agha, abịakwa m okwu a ka nsị gị ji emebibi ife ọ bụrụ ibe nkwu. Mana anyị bụ ndị Igbo tụrụ egodini Nnamdi Kalụ, gbakọgodini datman, were egodini uche gbakọọ okwu disman, okwu nwoke a, okwu nwoke a, okwu nwoke a, okwu niile nwoke a kwuru, gbakọgodini okwu ya. Nwanna Igbo kwenu, nwanne onye Igbo, ọ bụrụ na ị kwetabeghị kwete. Nwanna ọ bụrụ na ị kwetabeghị na ihe a na-eme anyị n'ala Igbo bụ na Igbo ama nchịnata, Igbo ama nchịnata, Igbo ama nchịnata. Ajụ na ajụ ga-ewe bụ ọ bụrụ na ị pụọ wee na-abịa ịkpata ji, mmadụ ewelu ji gị, ịkpata ji mmadụ ewelu ji gị, ịkpatakwa owelu na ihe erinata ji, ihe erinata ji. Ị na-ewekwa iwe. Ndị Igbo ụna na-ewekwa iwe, ụna na-anọkọtakwa ihe asị ụna asị hei mba ọ bụrụ ọgwụ na ole ịkpatakata ji mmadụ wetakata ji gị, wekata ji gị, wekata ji gị oru ofu ụbọchị egwu onye ọ bụ o mere ebe ya pịrị nwoke ibe gị aka na mkpụrụ amụ arịrị abịa ọkwụ na afụ gị ya nọọ maka ihe ihe a ka eji wee jide nye nwa bụ nwatakịrị a na-akpọ Maazị Nnamdi Kalụ tinye n'ime bikos nọọ na-ekwu ihe ga-eme. Ọ na-afụfa, ọ ma alụfa, ọ bụ ife ọ na-ekwu, ọ ma ebe ha na-eje, ọ bụ ihe ha je ka ime ma tata ma echi ya ka ha ji were etinye n'ime bịa ofu judishiarị agha ji Nnamdi Kalụ. O jiri ekwuola Peter Obi o pefere ihe ha na-akọ sugide oyibo, sugide oyibo, sugide oyibo, sugide oyibo. Oyibo ndị a ọ bụkwa na oyibo nke anyị nke ha ahụ sugide egwu ngwogwongwongwodongwo ndị ka ịnụ ma ndị ka ya anụ. Ụfọdụ ararụsị ụra ebe ahụ bụ ndị nwa kụọ ndị akwụrụ ọgwụ, kụọ ndị akwụrụ ọgwụ mana aka nkwere n'ọgwụ maka na ọ nọ ebe ya nọruo ofu ebe n'oche ụra ga-atụgụkwa esi dị ya. Mana ka m kwete na ọ bụrụ ọgwụ, mana ị na-anya ọ dị ka ọgwụ a na-ere. Oyibo niile asụrụ asụcha abụ
na ihe niile a Peter Obi butere na kọtụ ma TV ma nta n'Imoroko na ha n'Oworo Mini n'agbanyeghị na ọka nwere ụlọ ikpe ukwu aka ga-eje ụlọ ikpe ukwu ị ga-eje ọ bụ na ọ bụdị ụlọ ikpe ukwu a bụ ya bụ ebe ahụ Nnamdị ha jechelu erukwa ebe a gwa ha ekwucha Nnamdị go asị ya Nnamdị sidan ọkwa ebe a ka aka ya eje ndị Igbo kwube nini okwu esi mba kama unu ekwu okwu unu ejedebere n'ihe unu na-enweta imwe na-ekwuta ndị niile aka ha dị n'ọdịda na ndị niile aka ha dị n'ịkwatu Igbo na ndị niile na-agbụ Igbo mgba na ndị niile na-eme na Igbo ada aga aga na ndị niile mere Igbo ji ito n'oru oru agha akọrọtara ndụ unu n'ụwa oru agha akọrọ ndụ unu n'ụwa oru agha akọ unu ga-abụgide oru n'ụwata ụwa unu na-abụ oru ụmụ unu gara abụ oru agbụrụ unu ga-abụ oru unu ga-abụ oru ebe ọ bụ na unu gbaziri nkịtị osuzo otu adị akwụ na adịgo hapi ndị dị na-asị ya buru ya ga-akpa ha dịzigo hapi mana enwebeghị m okwu ka a na-ejegwodu akpa ekwu na ọ ya adịbadị 100 and something days to come ka e wee malụzịa mana enwe obi ibe chọrọ ịgba ibu ndị Igbo efere anyị Igbo na-eme onwebe ya ụdị ikpe a ịmakwana ụdị ikpe a kwesịrị eje n'ụlọ ikpe eje ekpebe ekpekpe chụ na anụ ebe a kwuo no anya ma mkpa na onye nwere evidence ka onye na-enwere evidence jiri kpegbuo ọ na-emebuni mbụ ọ na-eme bifo ọ na-ebugo n'Imo akọ ya akọta nke akọrọ nke akọta nke agha wuo ya apak ya ọkwụrụ m ka ezime nke a akọ ya akọta nke akọta nke agha ukwe ya ọkwa ya apakigo mgbaka apak ya mụ apak ugbo ka ọ dịbanụ